Akwụkwọ Ihe E Mere nke Abụọ, isi nke 18. O mere ka Jehoshafat bụrụ onye nwere akụnụba na nsọpụrụ dị ukwuu, mana e kekọtara ya na Ehab. Mgbe afọ ole na ole gasịrị, ọ gara Sameria. Ehab gburu atụrụ na ehi dị ukwuu maka ya na maka ndị ya na ya so, kpọọ ya ka o soro ya gaa na Ramọt Gilead. Eze Ehab nke Izrel wee sị Jehoshafat eze Juda, Ị ga-aga Ramọt Gilead? Ọ zara ya sị, M dị ka gị, ndị m dịkwa ka ndị gị, anyị ga-aga gwa eze Izrel sị, Ka anyị na gị gbaa mbọ gaa agha. Jehoshafat, biko dịka okwu Jehova si dị, ka mụ na ya gawa taa. Eze Izrel wee dọọ ndị ikom aka na ntị wee sị ha, Anyị ga-aga Ramọt Gilead ịlụ ọgụ, ka anyị ga-akwụsị? Ha wee sị, Gaa, n'ihi na Gad ga-enye gị ga-enye ya n'aka eze. Ma Jehoshafat jụrụ, O nwere onye amụma Jehova ọzọ m ga o nwere onye amụma Jehova ọzọ m ga-arịọ? Eze Izrel wee sị Jehoshafat, Otu nwoke ka dị, anyị ga-ajụ Jehova, mana akpọrọ m ya asị, n'ihi na ọ naghị ebu amụma ọma nye m, kama ọ bụ ihe ọjọọ mgbe niile. Ọ bụ Maikaya nwa Imla. Jehoshafat wee sị, Eze agaghị ekwu otu a. Eze Izrel wee kpọọ otu onye na-eje ozi wee sị, Kpọọ Maikaya nwa Imla ozugbo. Eze Izrel na Jehoshafat eze Juda nọdụrụ n'ocheeze ya, yi uwe ha, wee nọdụ ala n'ebe a na-azọcha ihe n'ọnụ ụzọ ama Sameria. Ndị amụma niile buru amụma n'ihu ha. Zidkiya nwa Kenaana mere ya mpi igwe wee sị, Nke a bụ ihe Jehova kwuru, Ị ga-eji ndị a chụpụ ndị Siria ruo mgbe ị ga-ebibi ha. Ndị amụma niile o buru amụma otu a sị, Gaa na Ramọt Gilead, meekwa nke ọma, ihe ga-aga nke ọma, n'ihi na Jehova ga-enyefe ya n'aka eze. Onye ozi ahụ gara ịkpọ Maikaya onye ozi ahụ gara ịkpọ Maikaya gwara ya okwu sị, Lee okwu ndị amụma na-ekwu n'ihu ha. Ọ dị mma maka eze, biko ka okwu gị dị ka nke ha, ma kwuo nke ọma. Maikaya sịrị, Dị ka Jehova chọrọ, ihe omume m ihe onyenwe m chọrọ ka Chineke m kwuo, m ga-ekwu. Ya mere ọ bịakwutere eze, eze wee sị, Maikaya, anyị ga-aga Ramọt Gilead ozugbo anyị ga-aga Ramọt Gilead ozugbo ka anyị ga-apụ? Ọ zara sị, Gaa mee nke ọma, a ga-enyefe ha n'aka gị. Eze wee sị, Ugboro ole ka m ga-achọ ka ị gwa m eziokwu naanị n'aha Jehova? O wee sị, Ahụrụ m Izrel niile ka ha gbasaa n'ugwu dị ka atụrụ na-enweghị onye ọzụzụ atụrụ. Jehova wee sị, Ndị a enweghị onye nwe ha, ka onye ọ bụla laghachi n'ụlọ ya n'udo. Eze Izrel wee sị Jehoshafat, Ọ bụ na agwaghị m gị na ọ gaghị ebu amụma ọma nye m kama ihe ọjọọ? Ọ sịrị, Nụrụnụ okwu Jehova. Ahụrụ m Jehova ka ọ nọ ọdụ n'ocheeze ya, na usuu ndị agha niile nke eluigwe ka ha guzo n'aka nri ya na n'aka ekpe ya. Jehova wee sị, Onye ga-eme ka Ehab eze Izrel pụọ ma daa na Ramọt Gilead? Otu onye kwuru okwu wee kwuo otu a, onye ọzọ kwuru otu a, mmụọ wee pụta wee guzo n'ihu Jehova sị, M ga-eme ka o kwenye. Onyenwe anyị wee sị ya, N'echiche dị aṅaa? Ọ sịrị, M ga-apụ, bụrụ mmụọ ụgha n'ọnụ ndị amụma ya niile. O wee sị, O wee sị, Ị ga-eme ka mmadụ kwenye ma kwusaakwa okwu. Pụọ mee ya. Ugbu a, lee Jehova etinyewo mmụọ ụgha n'ọnụ ndị amụma gị ndị a, Jehova enyewokwa gị ikpe ikpeazụ. Zedekaya nwa Kenaana wee bịa, tie Maikaya n'ime igbe ahụ, wee sị, Olee otú mmụọ Jehova si pụọ n'ebe m nọ ịgwa gị okwu? Maikaya wee sị, Lee, ị ga-ahụ ụbọchị ahụ mgbe ị na-aga site n'otu ụlọ gaa n'otu ụlọ zoo onwe gị. Eze Izrel wee sị, Kpọrọnụ Maikaya kpọtara ya Emọn, onye na-achị obodo ahụ, ka unu tọhapụ nwa eze. Sị ya, Nke a bụ ihe eze kwuru, Tinye nwoke a n'ụlọ mkpọrọ, nye ya nri ahụhụ na mmiri ahụhụ ruo mgbe ọ ga-alọta n'udo. Maikaya sịrị, Ọ bụrụ na unu alọta n'udo, ọ bụghị m ka Jehova kwuru okwu a. O wee sị, Lezienụ anya, unu niile. Eze Izrel wee na Jehoshafat eze Juda gaa Ramọt Gilead. Eze Izrel wee sị Jehoshafat, M ga-agbanwe wee wee banye n'ọgbọ agha, mana unu ga-eyi uwe unu. Eze Izrel wee gbanwee, ha wee gbanwee n'ogige ahụ. Eze Siria nyere ndị isi ụgbọ ịnyịnya ndị ya na ya nọ iwu sị, Unu alụla ọgụ megide onye nta ma ọ bụ onye ukwu, kama ọ bụ naanị megide eze Izrel. Mgbe ndị isi ụgbọ ịnyịnya hụrụ Jehoshafat, ha sịrị, Ọ bụ eze Izrel. Ha wee gbaa ya gburugburu ibuso agha. Ma Jehoshafat tiri mkpu, Jehova wee nyere ya aka wee mee ka ha si n'ebe ọ nọ pụọ. N'ihi na mgbe ndị isi ụgbọ ịnyịnya hụrụ na ọ bụghị eze Izrel, ha hapụrụ ya. Otu nwoke ji ngwa ọgụ dị ike tie eze Izrel n'etiti eze ya. O wee sị enyi ya, Tụgharịa aka gị, dọpụta m n'agha, n'ihi na ahụ m emerụọla m. N'ụbọchị ahụ, agha ahụ siri ike. Eze Izrel wee guzo n'etiti ndị Siria ruo ụtụtụ, wee nwụọ n'abalị.